ebe anyị si edega onye mụrụ Enugwu-ukwu bụ onye a na-akpọ Ọkpala Anakana nke abịa ndị onye mụrụ Ọkpala Anakana bụ onye mụrụ Enugwu-ukwu ka a na-akpọ Nri, onye mụrụ Nri ka a na-akpọ Eri anwa bụ na ebe o bidoro mberi onye Juu ka ọ bụ onye Israel mgbe ọ nọ na Ijipt. O nwere mgbe ndị Israel gbajere Ijipt wee na-akpedo mgbanwe onye na-achị mgbanwe bụ Joseph. Ọkọ Joseph bụ prime minista na obodo Ijipt. Onwe mgbe a na-achọ ka eburu ụmụ Israel jebe exile ya wee nka kepụ wee si ebe a gbapụ ọsọ si ụzọ River Nile gbarata otu ụgọmọgide ọsọ wee lute ma ndị ọ kpọtasị n'ụzọ na-enyere ya aka lute River Benue si wee gbarata Ọmambala River. N'Ọmambala River ma dị na Aguleri ka ọ nọ wee setụzia wee bido ebe ahụ wee mụta onye a na-akpọ Nri, mụtakwa ụmụ onye a na-akpọ Agụrụ ya bụ Aguleri, mụta onye a na-akpọkwa ma Igwelu ma ndị ọzọ mụtacha. Mana Nri bụ nwa ya, ofu n'ime nwa ya nwa bụ onye ife dịkarị ya na-arụ bụ iso na-eme ife inete ebe a na-ekpere Chineke. Osi ebe ahụ kwenye nọkwata na Aguleri wee si egbe gbagote ebe a na-akpọ mkpụrụ onyile dị n'Enugwu be anya. Mkpụrụ onyile ihe nwe dị na mgbago ebe a na-akpọ Ugwu Awọ ọka dị ebe a. Mkpụrụ ahụ ọnọdụ ya n'akụkụ ukwu ahụ ka ọ bịa rụọ ụlọ pilin ya ebe ahụ adị n'ugwu, maka mgbe gboo n'ugwu ka ndị mmadụ na-ebikarị ka ọ wee na-amalụ mgbe iwe ya anụzọbụ ọgụ na-abịa. Obi ugwu na-atụ anya ọgụ, so ebe ahụ na ọdụ ka ebe a na-akpọ a fortress, a castle. Ọ nụrụ na ya ọ na-afụ mgbọmgbọ okirikiri niile anya ya bụ ugwu ọgụ Enugwu-ukwu. Onye ka anyị ji eze Enugwu maka anyị nọ n'Enugwu. Ebe ahụ ka nna anyị nna anyị Nri si agwụgwụ Aguleri wee gbagote ka ọ nọzi na ya ọwụ mụta onye izu ọ mụrụ bụ Ọkpala Anakana bụ mụtara Enugwu. O mụcha ya mụta ma n'ọfịa mụta Enugwu Agidi wee tọọ onye a na-akpọ Michael na-akpọ ndị eze kwesịrị Okechukwu na Mmụbịa ọka bụ ndị eze kwesịrị Chukwu ma nwa